jigo ịnakwa Disemba biko kpachara anya ebe ọ bụla ị ga-eje jee ya n'oge okwu ụzọ ha ejekwanye ije anyasị na ịna Disemba na aka m adịrị ya chika hụrụ ozikwa mgbe mmadụ na-analụ ụlọ itinye kili igineshọn isi ọzọ bụrụ jebe ekwulọbịa isi ekwulọbịa jebe abịa isi abịa jebe na-anọ Owere dịka ụdị ije anwa na agwa gị eziokwu na ndị a ga-egburu gị ịnaluo Disemba ebe ọ bụla ị ga-eje eje ya n'oge ife ụzọ dị ebe ahụ ọkụ ụlọ anakọ chọba ụzọ be nna gị ọkụ ụlọ afọ ụlọ otu ọkụ jiri nwayọọ chọba ụzọ be gị ezi ka ọkụ osisi ma osebụ ndị apụta ilo ndị a na-emezọ mmadụ ebele ma na-agbakwa mmadụ ka chi ndị anụ nwanne agwụ ụlọ ma na-agba mmadụ ka gbana kwugbu ị na Disemba ezigbo ọnya bido uche gị aka iji wedin ife ụzọ si na wedin naba ọ bụ na akwamozu ka ijedo ife ụzọ si ebe ahụ anaba onye bụ na akpachala anya ya na nga alakịkwa anyị ncha nasịa Krismas oluje n'ụwa dị ka anyị ncha natakwa o nwere onye ọkọ ga-akọ dị n'ụwa na onye ga nke ọchọ nke ọ ga-eme Igbo apịndosi na ọdachi ekwene ya sa ọdachi ekwene ya